na Kristi, oto dị Jesu Kristi. Anyị na-anabata mmadụ niile na aja misa nke ụbọchị tata bụ ụka nke 24 n'oge na-adabaghị n'emume ọbụla n'afọ mbụ nke ụka. Tata ụka na-agwa anyị na Chineke anyị dị ebere dị ịfụnanya. Ọ naghị ewe iwe ngwa, ebere ya ebuka. Ọ na-agbaghara anyị njọ anyị wee na-atụkwasị anya n'aka anyị na anyị ga-esi otu ahụ si n'obi anyị gbaghara mmadụ ibe anyị mmehie ha mehiere anyị gaa. Anyị nwere ebumnuche anyị ji gbakọba ọrụ na aja misa. Chuks na Patricia Okoro na-enye Chineke ekele maka nchekwaba ya, na-ayọkwazị maka ngọzi nke ezinụlọ. A na-ayọkwazị maka ezumike mkpụrụ obi Rosario Magdalena Herrera bụ nwanne nwanyị Fada Joseph. Ka anyị nọtazi isi atiezie mkpa ndị ọzọ anyị bugasị n'uche. Ụmụnna, ka anyị kwado onwe anyị ka ọ maka nnukwu ome nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile na ụlọ ụmụnna emeghela ukwuu site n'echiche na okwu na omume na asanye ịrapụ ezi omume kwesịrị na nke eme site na mmehie ike kasị ukwuu. Ya ka ndị ya Maria dị ngọzi eji n'ọkụ na ndị ọma na ndị nsọ niile na ụlọ ụmụnna m unu ya mụso bụ Chukwu anyị arịrịọ. Ka Chineke dị ike niile mere anyị ebere, gbaghara anyị ndị anyị, ga-duru anyị na ndụ ebe ebe. Amen.
Chineke, gị bụ onye okike na onye ndu ihe niile, biko tụgharịa lee anyị anya ka anyị mata mgbaghara gị n'ime ndụ anyị. Mee ka anyị were obi anyị niile na-efe gị site na dịhụnanya Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị otu Chukwu site n'ụwa atọ ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Sirak. Iwe na ọnụma jọrọ oke njọ, ma onye mmehie jiri aka abụọ gụde ha n'obi. Ịbụ abụ ga-anata ịbụ abụ n'aka Onyenwe anyị, maka na ọ ga-echetacha mmehie ya dum. Gbaghara mmegbu nke onye agbata obi gị megburu gị. Ime otu a ga-agbaghara mmehie nke gị mgbe ikpere ekpere. Mmadụ o nwere ike iburu mmadụ ibe ya iro n'obi ma na-atụ anya na Onyenwe anyị ga-agwọ ya? Mmadụ o nwere ike ịjụ imere mmadụ ibe ya ebere ma na-achọkwa ebere maka njọ nke ya? Ya bụrụ na ị bụ iwe na ọnụma n'obi na-amasị mmadụ bụ anụ ahụ, onye ga-agbaghara ya mmehie nke ya? Cheta ụbọchị ikpeazụ gị, wepụ aka n'ịkpọ asị. Cheta ọnwụ na ureghure, wepụ aka na njọ. Cheta iwu Chineke, akpọla mmadụ ibe gị asị. Cheta ọgbụgba ndụ nke onye kacha elu, lefuru anya na mmehie emeghere gị. Okwu nke osebụrụ ụwa. Onyenwe anyị dị ebere na obiọma, ọ naghị ewe iwe ọkụ, ebe obere ya ebuka. Obiọma, ọ naghị ewe iwe ọkụ, obi ebere ya ebuka. Onyenwe anyị dị ebere na obiọma, ọ naghị ewe iwe ọkụ, obi ebere ya ebuka. Ọ naghị ewe iwe ọkụ, obi ebere ya ebuka. Mkpụrụ obi m gọzie Onyenwe anyị. Ihe niile dị n'ime m too aha nsọ ya. Mkpụrụ obi m gọzie Onyenwe anyị, echefukwala amara niile o mere gị. Ọ na-agbaghara gị arụ niile, bịakwa na-agwọ ọrịa niile. Ọ na-agbapụta ndụ gị na mbibi. Ọ na-eji obiọma na obi ebere ekpube gị okpueze. Ọ bụghị mgbe niile ka ọ na-aba mba. Ọ naghịkwa ebu iro na ọnụma n'obi ruo mgbe ebighị ebi. Ọ naghị emesi anyị ike ka iwe ya si dị. Ọ naghị anacha anyị ụgwọ arụrụ ala dum anyị rụrụ. N'ihi na dịka eluigwe si karịa ala n'ịdị elu, otu ahụkwa ka obiọma ya si buo oke ibu maka ndị na-atụrụ ya egwu. Dịka ọwụwa anyanwụ si tee anya n'ọdịda ya, otu ahụkwa ka o si eweta njọ anyị anya n'ebe anyị nọ.
Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Rom. Enweghị onye ọbụla dị ndụ sọ maka onwe ya, enweghịkwa onye ọbụla nwụrụ anwụ sọ maka onwe ya. Ọ bụrụ na anyị dị ndụ, anyị dịrị ya Onyenwe anyị. Ọ bụrụ na anyị nwụọ anwụọ, anyị nwụrụ ya Onyenwe anyị. Ọ pụtara ma na ndụ ma na ọnwụ, anyị bụ nke Onyenwe anyị. Ihe a kọwara ihe kpatara Kristi ji nwụọ bịakwa dị ndụ ọzọ. Ọ bụ ka o wee bụrụ onye ndị nwụrụ anwụ na ndị dị ndụ. Okwu nke ose bụrụ ụwa. Ana m enye unu iwu ọhụrụ, hụrụta n'onwe unu anya dịka m siri hụ unu n'anya, Onyenwe anyị na-ekwu. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi mmadụ asọ nke Matiu dere. Pita bịakwute Jesu jụọ ya sị, Onyenwe anyị, ugboro one ka nwanne m ga-emehie megide m mgbaghara ya? Ọ bụ ugboro 7? Jesu asị ya, mba, ọ bụghị naanị ugboro 7, kama ọ bụ ugboro 70 ruo ụzọ 7. N'ihi ya, enwere ike iwere alaeze eluigwe tụnyere otu eze kpebiri na ya na ụmụ odibo ya ga-apịazi akụ ya. Mgbe a malitere ịpịa akụ, a kpụtara ya otu nwa odibo ji ya ụgwọ ruru $200. Ma nwa odibo ahụ enweghị ego eji akwụ ụgwọ ahụ. Nna ya ukwu tiri iwu ka ere nwa odibo ahụ na nwunye ya na ụmụ ya na ihe niile o nwere, iji reta ego eji akwụ ụgwọ ahụ o ji. Ma nwa odibo ahụ dara n'ala n'ụkwụ nna ya ukwu rịọ ya sị, nna m ukwu, biko nwee ndidi, aga m akwụcha gị ụgwọ niile m ji. N'ihi ya, onye nwe nwa odibo ahụ jiri obere gbaghara ya ụgwọ niile ahụ o ji, wee hapụ ya ka ọ laa. Ma nwa odibo ahụ pụrụ hụ nwa odibo ibe ya ọzọ ji ya ụgwọ 1,000 naira. O wee jidesie ya aka ike, machie ya aka na akpịrị sị ya, kwụọ m ụgwọ iji m. Nwa odibo ibe ya ahụ wee daa n'ala rịọ ya sị, biko nwee ndidi, aga m akwụ gị ụgwọ gị. Ma o kweghị, kama o jere tụba ya n'ụlọ mkpọrọ ruo mgbe ọ kwụchara ya ụgwọ niile ahụ o ji. Mgbe ụmụ odibo ibe ya hụrụ ihe o mere, o wutere ha niile. Ha jere kọrọ nna ha ukwu ihe nwa odibo ahụ mere. Nna ya ukwu kpọrọ nwa odibo ahụ sị ya, ajọ odibo,
agbagharara gị ụgwọ niile iji m n'ihi na ị rịọrọ m mgbaghara. I cheghị na o kwesịrị ka ị nwee obi ebere ahụ inwe obi ebere n'ahụ odibo ibe gị dị ka mụ onwe m si mere gị ebere. Nna ya ukwu were iwe nke ukwuu wee nyefee ya n'aka ndị ga-ata ya ahụhụ n'ụlọ mkpọrọ ruo mgbe ọ kwụchara ụgwọ niile o ji n'afọdịghị otu kọbọ. Otu a ka Nna m nke bi n'eluigwe ga-esi eme unu ma ewepụ ma onye ọbụla n'ime unu o si n'ala obi ya gbaghara nwanne ya ihe ọbụla o ji mejọọ. N'oziọma nke oseburu ụwa. Ka anyị si n'oziọma nweta mgbaghara njọ anyị. Praise the Lord. Hallelujah. Ụka gara aga ka a sị anyị gaa ka gị na nwanne gị dozie, gbachigata nwanne gị azụ. N'ofu ogologo usoro aha taata ụka wee na-asị anyị na ọ dịrịrị mkpa na anyị ga-enwe obi mgbaghara n'ebe mmadụ ibe anyị nọ. Onye abụọma bidoro wee sị anyị na Chineke dị ebere, dị gịnị? Ịhụnanya. Ọ naghị ewe iwe gịnị? Ọsịsọ. Obi ebere ya emeka gịnị? Ebuka. Mgbe Chineke na-eke ụwa, ọ sị ka anyị kee mmadụ na gịnị? N'oyiyi anyị. Dị afọ na ife agwọ mụrụ anaghị agha ime gịnị? Ito ogologo. Ife enunwa bụ njirimara Chineke na o kwesịrị ka o mee gịnị? Ka ọ dị n'ime anyị, na anyị ga-adị ebere, dị gịnị? Dị ịfụnanya. Anyị agaghị na-ewe iwe ngwa. Ebi ebere anyị kwesịkwa ka o mee gịnị? Ka o bu ibu dịka nke Chineke. O nwere akụkọ vidio ọ na-aga viral, mara mgbe o ji wee pụta, mana ana m eche na ife aka mere eme. Onye bọs draiva na China ka o mere na-anya moto wee gbafee bọs stọp ebe nwaanyị ga-arịtu. Nwaanyị wee mee gịnị? Wee nụsobe onye bọs draiva ọgụ. Meanwhile, fa nọ n'elu bridge, a sị na ọ dị 160 something feet ka ha nọ ife a na-eme. Ọkụ onye draiva eme gịnị? Akụwa ya. Ka a nọ na-eme, nekwa moto ka ọ na-abịa, ọ bụla accident. Nke ọzọzi bọs amapụ ebe n'ime mmiri, ma draiva ma nwaanyị ma mmadụ niile o bu na moto, fancha niile mee gịnị? Nwụọ. At the time of the report, asị na aka na-achọ ozu mmadụ na-aba achọ. Obi ebere na obi mgbaghara. Ife ọgụ nke mbụ sị iwe na ọnụma jọrọ oke njọ. Iwe na ọnụma mee gịnị? Jọrọ oke njọ. Ma onye mmehie jiri aka abụọ mee gịnị? Gudo ya n'obi. Onye mmehie ji aka abụọ mee gịnị? Gudo ya n'obi. Iwe na gịnị? Ọnụma. Wrath and anger. Wrath and anger. Very dangerous, destructive. Ife butalụ ndị a mbibi bụ gịnị? Iwe na ọnụma. Agbafere ebe ọ nọ, ebe ọ na-apụ, and ejisi ya draiva akpachaghị anya, ọ bịa n'usoro draiva ọgụ. Draiva na onwe ya enwekwu patience, onweghị obi umeala, onweghị obi inwe ndidi. O mee gịnị? Ị na-anya moto na-eme gịnị? Na-anụ ọgụ. Anaghị achị aka na-abịa eme gịnị? Awee nọ na the same time. N'ebe o duru efa ka abọtacha. So ụmụnne nna Chineke, mgbe e mere anyị mmiri Chukwu, Chineke gbaghara anyị njọ anyị niile. Baptizim na ụchapụ njọ ekere ụwa.
ya na ndị onye ji aka ya wee mee gịnị wee meta wee mee anyị ndị otu Kristi na ụmụ nke Chukwu na gịnị na otu nzukọ. And mgbe ọbụla anyị nwere obi ebere maka njọ anyị, any slightest sorrow for our sins, Chineke eme gịnị agbaghara anyị. Neke na onye ohi ya na Jesu nọ na enu obe, criminal just na ọ nọ n'ebe ahụ si Jesu chetakwa nna gịnị na anyị eze gị, ọ sị ya tata ị ga-eso mme gịnị ba na paradise. Ife a bụ mgbaghara. Tata akọọla anyị akụkọ maka onye eze nwoke nwatakịrị ji ụgwọ odubia asị na 10,000 dinaris. O wee yọọ ya na biko isi m kwụọ ụgwọ a mana eji ọkwanụ biko menụrụ m ebere na aga m akwụ. Ọ bụ ọkwa onye ma eri ebere na ya agaghị akwụ, na onye ma eri ebere ka ya mee gịnị na ya ga-akwụ ụgwọ eji. O wee n'anya ka o suru ebe akwa, obi ebere ya ebuka. O wee sị ya nnaba ikpe mara gịnị ikpe amara gị, naba forget about it. Onye agbaghara 10,000 dinaris wee pụtazi ya n'ụzọ wee fụzi odibo nwanne ya nwoke ji ya sọsọ one 100, 10,000 versus 100. O wee sị ya kwụọ m ụgwọ, iji m ụgwọ. Ọ sị ya no biko nye m oghere aga m akwụ. Ọ sị ya mba, iwu bụ na ị ga-eme gịnị ị ga-akwụ ya. Kpọrọ ya mee gịnị kpọchie n'ụlọ nga. Mgbe anyị jụrụ ịgbaghara mmadụ ibe anyị ajọ ifefe mere anyị, when we fail to forgive our brothers and sisters, we are just like this servant, this nwa odibo nwere obi ọjọọ. Ọ ife ọ na-egosi na anyị dị otu afọ. And mgbe nnafu ukwu chọpụtara ife mere na akọrọ ya, o wee sị ya chi bịa ebe a. Ife imelụ ọ jọwuru udene mee gịnị sinarị ya nkakwụ n'isi. Ife imere ajọka, and because of that you will go in for that. Ị ga-akwụchachazi nke gị na-enwere kọbọ ọbụla mee gịnị fọrọ ya nọ. That means the day of judgment will do what? We come. Mgbe anyị na-ekpe nna anyị bi n'eluigwe, Matthew 6:12, nna anyị nọ n'eluigwe ka otuto dịrị afa gị, gbaghara anyị mmehie anyị ga dịka anyị si mee gịnị gbaghara ndị mehiere anyị. And ife ọgụ nke mbụ bupụtakwara ya na ọ bụrụ na anyị agbaghara mmadụ ibe anyị, anyị agara na-atụ anya ka Chineke mee gịnị gbaghara anyị. Maka na iko onye ji ama ka anyị ji eme gịnị ka eji amanyere ya. Kedu ife na-eme anyị ji egbusi onwe anyị? Nekene na anya ife na-aga n'ịntanetị na everywhere. Anyị bụ ndị Igbo, anyị bịara abịa n'obodo ndị iche iche anyị nọ, mana oke ọchịchọ na obi ọjọọ na enwere obi ịfụnanya na obi mgbaghara mere ndị mmadụ a na-eme gịnị a na-egbusi onwe ha. Ụfọdụ buru onwe ha ha anakwuo n'ụlọ. Gịnị ka a na-achọ? Ebee ka anyị ejedo? Ọkwanụ 6 feet. 6 feet. Ihe anyị ji aka abụ ife Revelation gwara anyị ngọzi na-adịrị ndị nwụrụ n'ime onye nwe anyị n'ihi na ezi omume ha so ha eme gịnị were aga. Ezi omume fa ezi omume bụ ife so anyị aga. Everything anyị ga-ahapụ ha ncha niile eme gịnị wee na anyị na-agụ ya agbamaka bịa n'ụwa agbamaka na ife niile nwere n'ụwa dị nke njiana. Ihe niile akụ niile anyị na-achụ, one day shall be one day we leave them behind. Anyị amarazi ebe ha na-aga. Ndị ọzọ maazị ka ọ dị. Ndị na-achị anyị ego niile ha na-ebupụsị na outside our country, onye na-eri ha? Ụfọdụ ka amarazi ebe fadị abakịgharị ha na ndị otu ebe ka nke fadị. Investment niile fa ebe ka ọ dị. Ọ dị ejukwa n'afọ, sọsọ ife ga-eju gị afọ ọ bụ gịnị? Chineke. Only God can satisfy you. And Augustine ndị asọ kwuru ya, our souls are restless until they rest in you, O Lord. Obi anyị adịghị enwe ofu ojuju ma ọ bụ na o zuo ike n'ime onye gịnị n'ime onye nwe anyị. So ụmụnne nna Chineke, obi mgbaghara dị mkpa. And obi mgbaghara ife na-akpọlite ya compassion, obi ebere.
Chineke dị obi ebere, anyị kwesịrị inwe obi ebere. Ine mmadụ ibe gị anyị ime gịnị? Imeri ya ebere, maka na Chineke na-eme gịnị? Na-emere gị ebere. Ọ bụrụ akụ na ụba nke ụwa bụ ife kachasị mkpa n'elu ụwa, andọ ya kpatara na ụgwọ eji onye ọbụla wụ ụgwọ gịnị? Ụgwọ ịfụnanya. Ọ ihe Pọl gwara anyị, ụgwọ ịfụnanya. So ụmụnne nna Chineke, ka yọọ Chukwu na ajamisi a ka onye anyị amara ya, maka na asị to err is human, to forgive is what? Divine. So ordinarily it might be impossible for us to forgive. So we need the grace of God, and that we have to pray in this Mass for God to give us His grace. Ka o nwee ike bunite anyị n'ọnọdụ amara Chineke, ka anyị wee nwee ike iwepụ n'obi anyị iwe na ọnụma na ajọ obi, ka anyị nwee ike si n'obi anyị na-agbaghara mmadụ ibe anyị ihe ọjọọ ha mere anyị, ka Chineke wee nwekwazi ike gbaghara anyị mmehie anyị mehiere ya. N'ikpeazụ, ka anyị niile nwee ike ịfụ ya iru na iru na n'ezie, sị na Kristi dị nwe anyị. Amen. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke, nna dị ike niile, onye kere eluigwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya amụ, emeghị ya eme, ya na nna bụ otu ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọpụ ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ rọgo n'eluigwe na ọ n'aka nri Chukwu Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchị ya na-enweghị njedebe, ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpuru na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu, ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịa. Ụmụnne nna Chineke, ebe Chineke anyị dị ebere, dị ịhụnanya na-agbaghara anyị, n'ihi obi ebere a ka anyị kwupụtazie mkpa anyị ga n'iru ya ma yọọ enyemaka ya.
anyị nọtazizi atiezie mkpa ndị ọzọ anyị bugasị n'obi. Chineke nna pụrụ ime ife niile, nụrụ na arịrịọ na ekpere nke anyị bụ ụmụ gị na-ebute n'iru gị. Nye anyị obi ịfụnanya, obi mgbaghara na obi ebere, ka ọ ga-abụ mgbe anyị gbasa ọsọ ndụ n'ụwa a, ka anyị nwekwazi ike fụ gị iru na iru alaeze site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Yọbanụ ụmụnna nke aja mụ na unu na-achụrụ ịga asọ Chineke dị ike niile ịnara nụ. Dị nwanne m, biko were ebere nụrụ ekpere anyị, were obiọma nara aja ndị ezinụlọ gị, mee ka ihe onye ọbụla nyere iji sọpụrụ aha gị wetara anyị niile nzọpụta site na Kristi dị nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu, ka anyị dị nwere Chukwu anyị ekene. O kwesịrị eze bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ, na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile elu ụwa atọ ụwa site na Kristi dị nwe anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Veji Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke a, anyị na-eso igwe mmụma niile nke eluigwe na-eto ebego oge niile na ukwe na-asị:
nsọ gị na-edo ihe dum nsọ, anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ikwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara ka onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ ka o jiri aka ya wee nara were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke ya, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito bunye ya ụmụazụ ya sị, naranụ nke ya, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ. Na-emenụ nke ya na ncheta nke m. Ka anyị kwupụta na ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Na ncheta nke ọnwụ na mmalite na ọnwụ nke nwa ka anyị ebunye gị acha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ekwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bunata ahụ na ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna jita nzukọ gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ. Gbabata ha na ndị ọzọ niile nwụrụ anụ ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, Josef dị asọ bụ di ya, ndị apọstụl na ndị nsọ gị niile, St. Fortunata ndị mere uche gị na wee keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebe site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esonye bụ Kristi, na-ezikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna dị ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ka ụwa niile. Ụmụnna, ka anyị were ebere na onye nzọpụta ya kụziri anyị gbakọọ Chukwu nna nna anyị nọ n'eluigwe, otu aha gị, ọchị ya, dịwe uche gị n'ụwa, ị ga-esi ya n'eluigwe. Nye anyị taata nri nke ụbọchị anyị, gbaghara mmehie anyị dịka anyị si gbaghara mmehie anyị, ekwela ka anyị zọpụta anyị na-arịọ gị ka osebụ na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile anyị ụgba na nsogbu niile, were nchekwa dị nsọ na-atọ ya maka mbịaghachi ka onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi egwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ n'udo nke m ka m na-enye unu, enekwana anya na njọ anyị kama na-ekwesị anyị n'okwukwe nke nzukọ gị. Nye udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, ibe dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke osogbu adịrị unu mgbe niile, nyerịta n'onwe unu ekene nke udo.
uche Chukwu na ediwe na Jesu Kristi na-ekpochapụ njọ nke ụwa ha nwere isi ọkụ ndị akpọ n'orike nwa atụrụ Chineke.
ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, mee ka ahụ na mkpụrụ obi anyị nọrọ na nduzi onyinye nke eluigwe inyere anyị, ka anyị ghara ịdị na-ebi n'usoro nke anụ ahụ, kama ka ike oriri nsọ nke anyị natara na-ebutere anyị ụzọ mgbe niile site na Kristi dị nwe anyị. Amen. Ka anyị nọdụ ala. Titadri Jesu. Second collection Kataga or iji support the Holy Land shrines. The choir because. Titadri Jesu. Taa bụ ụka nke abụọ n'izu n'ọnwa. Ndị nna mgbochi fada na-agọzi unu, biko ndị nna niile guzoro n'ọtọ ebe unu nọ ka fada anyị ngọzi ya. Enyemaka dị n'afọ onye nwe anyị. Ekere ya n'igwe na Osobe nụrụ arịrịọ anyị. Onye nwe anyị nọnyere unu. ekwere mmụọ gị. Chineke nna pụrụ m ife niile, anyị na-ekele gị na onyinye nke ịbụ nna ka inyere ụmụnne anyị n'ime nzukọ gị ndị nọ n'iru gị ugbu a wee na-ayọ amara gị. Anyị na-ayọ ngọzi gị n'isi ya n'otu n'otu. Gọzie ha, gọzie ndị nwunye ha, gọzie ụmụaka ha, gọzie ezinụlọ ha, gọzie aka ọrụ ha. Mee ka ha na-afụta iru gị na obiọma gị na ịfụnanya gị n'ime ndụ ha mgbe niile. Bụrụ ha ụzọ kpere ha azụ, chekwa ha n'aka ajọ mmụọ, chekwa ha n'aka ajọ mmadụ. Nye ha okwesị ike na nkwudosi ike n'ebe ị nọ mgbe niile, ka ọ ga-abụ ha fesie gị nke ọma n'ụwa a, ka ha nwekwazị ike ịfụrụ iru na eru na alaeze gị site na Kristi dị nwe anyị. Amen. Site na ayọ nke nna anyị dị asụ na nke ndị nsọ niile, ka Chineke dị ike niile gọzie ma chekwaba unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Udo dịrị unu. Ikwara mmụọ gị. Biko nke abụọ kwa Shina Parish. Parish na-eme ka anyị ghọta na aka na-agakwa n'ihu na stream mass through the automatic camera every Sunday. Parish na-arịọkwa ka onye ọbụla biko gbaa mbọ na-eyi mask ya throughout the period a na-eme usoro mass. A na-echetakwara anyị na onye ọbụla chọrọ ịrịọ mass, biko ya kpọọ ọfịs 1 week ahead. Onye ahụ jishi ike kpọọ ọfịs a week before the intention. Parish na-arịọkwa ka onye ọbụla biko kwanyere ụlọ ụka ugwu mgbe a ga-esi na ụlọ ụka apụ, mana mbata mana ọpụpụ.
ha sị na ka anyị ghọtakwa na aka na-enwe social distancing. So na mbata onye ọbụla ga-use the main entrance, mana a na-apụ apụ, you can use every other exit. nke ọkwa banyere ndị ụmụ ha ga-take part na first communion class nke 2020. ana ka Sister Norieta na-eme ka anyị ghọta na ya bụ klaasị ebidogo taa bụ September 13th. ebidoro ya at 12 noon, from 12 noon to 1 p.m. Through Zoom. It's obvious na ọrụ ma nwere ndị na-ebe a ma m nwetara ọkwa earlier, but ọrụ nke taa I'm sure anyị miss earlier. So ọ ga-awụ Sundays 12 noon to 1 p.m. via Zoom. The Catholic Charities now sponsor awareness program. Again, when I say Fortunata parking lot here, Abia, September 19th. Okay, between 9 a.m. to 5 p.m. Agaji Oharahu and COVID-19 antibody testing. Again, cardiovascular testing. Here, blood pressure and there, available. I never encourage you will have an opportunity to go and join. That's now one opportunity to decrease the risk of heart attack or stroke. So I'm going to leaflets at the exits of the church. I'm not sure because I would have a full leaflet. So the Kaimara, Father Parisha and Father Jose, and Secretary Maria. They quarantined because of COVID-19 positive testing. So mana haka na mafuma ana rekwa ka anyị were ohere na ekpere ha ekpere na etinye ha na ekpere mgbe niile. So maka ya bụ ọnọdụ ha nọ na ya, parish office ga-adị mmechi ruo September 18th. So for now, onye ọbụla chọrọ ịga na parish office because hold off until after September 18th. Parish bulletins are available during this period until their period of quarantine agafe. Because onye isi ndị nne skameko na mụta na enwere snacks outside ma gbasa ụka. When the birthday celebrants, those who are celebrating the birthday for the week, okay. Anniversary celebrants, the anniversary. Now, when they honor those worshiping with us for the first time today, okay. Because sorry, every member of our church for all our effort towards the contributions and for Father Wanke Madu and Father Anya Half because Canadere only Hunoya Zukorenkwa. I actually redeem on because Brother Solomon and Eba Yaga outside, not inside the church. Kagariuna to Ego na church to Jesu. Praise the Lord. Hallelujah. Ana meke na ni maka isu ni ofuma na jamisa. We na yochuku ka isu ka gazialu na ofuma na ha Jesus Christ bonye wanye. Ka ifulo to. Onye wanye no nyeru no. Ka chukwu dike ni negozie o.